ebiela na mgbasa ozi ọma nke GCK ọzọ nke ụbọchị taa. Anyị maara n'ime ndụ a na ọtụtụ ihe niile dị iche iche nke na-arụtụ aka banyere ime nhọrọ. Anyị nọ n'ụwa nke mgbagwoju anya, ma otu ọ dị ihe ị họrọ na ndụ gị ga-akọwa ihe ị ga-abụ. Ọtụtụ mgbe ndị mmadụ amaghị ihe bụ mkpa ha ga-ahọrọ. Ha họrọ, ị ga-ahọrọ n'etiti ihe ọma na ihe ọjọọ. Ịhọrọ ihe ọjọọ, ị ga-ahụju anya n'ime ya. Ịhọrọ ezi ihe, ọ ga-ewetara gị ọṅụ, ọ ga-ewetara gị obi ụtọ. Ụzọ ị ga-esikwa wee họrọ nke a bụ ịṅa ntị n'ụbọchị taa na ozizi a nke onye ndu anyị na-akụziri gị. Ọ ga-eme ka ịghọta nke ọma ihe ị ga-eme. Anyị ahụ na nhọrọ n'ime ndụ a, ịnata ọkachasị mma n'aka Chineke. Ụzọ ihe abụọ ka anyị hụ nọ n'ime ya. Nke bụ idebe iwu Chineke, nke ọzọ edobeghị iwu. Onye dobe iwu Chineke ya nata ọkachasị mma. Ịhapụga iwu Chineke, ọ na-eweta nhụju anya na iru uju. N'ihi nke a ka eji eme gị ozi ọma ka ọ pụta ihe. Echekwala na ọ bụ onye nwere akụ na ụba ga-enwe obi ụtọ. Echekwala na ọ bụ ndị gụrụ akwụkwọ bụ ndị ga-anata ọkachasị mma n'aka Chineke. Ma ichekwala sọ ndị a maara aha, kama ọ bụ ndị maara Chineke, ndị nwere ezi nchegharị, ndị ha na Chineke mere udo. Ọ bụ ndị a ka ọ ga-eduba ka ha nwee mkpụrụ nke mmụọ nsọ n'ime ndụ ha. Dịka m na-eleba anya n'akwụkwọ nsọ, ọ bụrụ na o nwere onye na-apụghị ịda, onye nke a na-apụghị imeri, onye nke na-apụghị ịnọ na nrịanrịa, onye nke na-apụghị ịnọ na mmekpu ọnụ ọbụla, o kwesịrị ịbụ ụmụ Izrel. Mana lee n'akwụkwọ n'ọgụ isi 21 n'amaokwu nke 4, ọ bụrụ na ha dara site n'ihe niile nke pụrụ ime ka ihe dịrị ha mfe, mmadụ niile kwesịrị ịdakwa. Ọ bụrụ na ha dara n'ohere ọma niile ha nwere, mmadụ ọbụla ọzọ kwesịrị ịda, nke na-enweghị, nke na-adịghị anagide, nke na-adịghị anabata ohere ọma niile nke ha nwere ga-ada. Ha dara n'iru mmadụ niile. Ha dara dịka otu onye. Ha dara n'ihe ha na-eme eme na ndụ a. Ha dara dịka ndị nne na nna. Ha daa dịka nwa mmefu. Ha daa dịka ndị nọ n'ụwa nke na-enweghị Kraịst, nke na-enweghị enyemaka sitere n'ebe Chineke nọ, na-enweghị ike nke Chineke, na-enweghị ike nke onye nnapụta. Achọọ m ịma ebe isi na-abịa, ma ọ bụ ebe ị na-ebi, na-enweghị ike nke nnapụta si n'aka onye nwanyị na-abịa. Ọdịda n'ụzọ nke onye a na-anọghị n'okpuru nchịkọta iwu Chineke. Anyị na-ekele Chineke taa na akụkọ nke ndụ gị ga-agbanwe. Akwa mmiri, anya mmiri a niile a ga-ewezuga ya. Ndụ a nke ndụ na-adịghị n'ime. Akwụkwọ n'ọgụ isi 21 amaokwu nke 4, dịka ha na-aga n'ụzọ nke ugwu Hua ka ha wee rute n'obodo Hua, mkpụrụ obi nke ndị a wee daa n'ihi otu ụzọ a si dị. Ị bụrụla onye dara mba. Mkpụrụ obi nke ndị a wee daa n'ihi otu ụzọ a si dị. Ụzọ nke ndụ a, ụzọ nke isi abanye na ndụ a, ụzọ nke nwere onwe, ụzọ nke isi abanye na nwere onwe, ụzọ nke ịbanye na ala nke ekwere na nkwa, ụzọ nke ga-eduba gị n'ebe obibi ebighị ebi. Ha wee jụọ ajụjụ nke ha na-apụghị ịza. Ha nwere ọchịchọ nke a na-emezughị. Ha nwere ihe isi ike nke na-enweta ogbugbo. Ha nwere nrịanrịa nke na-enwe ọgwụgwọ. Ike wee gwụ ha. Ha wee sị, n'ihi otu ụzọ a si dị, ọtụtụ n'ime ha wee na-ada mba. Mmadụ a bụ onye pụrụ iche, onye na-ada mba. Ọ dịkwa n'ihe ọ na-ekwu nke na-adịghị mma. Ihe ndị na-abaghị n'ihe, ihe ndị nwere ike iwetara mmadụ ntaramahụhụ site n'ọnụ ya. Kedu maka ndụ anyị, n'ime ndụ anyị? N'ihi nke a mere aghọta m ya. Anyị wee kwuo ihe ndị anyị na-ekwesịghị ikwu.
anyị mere ihe nke anyị na-ekwesịghị ime, anyị ewee bie ndụ dịka anyị na-ekwesịghị ibi. Ahụ m onye na-ada mba ike adịghị, ọ bazighị uru ibi ndụ dị mma. Ọ dịghị mma ikwu ihe ziri ezi, ọ dịghị ihe dị mma mmadụ inwe mmetụta n'obi ya ma ọ bụ ịhụ ndị ọzọ n'anya. Ndụ anyị wee bụrụ nke atụgharịrị isi n'ala, mmadụ wee biwe ndụ n'otu o si masị ya. Mmadụ na-ebizi ndụ ka ọ gasị na iwu a dịkwa, ọ dịghị ihe nchịkọta, ọ dịghị iwu dịnị. Ha echefuo iwu nke Chineke ka wee otu ihe ngosi anyị dị, otu ihe ngosi nke mmadụ niile dị. Lee na amaokwu nke ise, na amaokwu nke ise, ndị a wee kwuo okwu megide Chineke, ndị a wee kwuo okwu megide Chineke. Iwu a bụ na ị ga-ahụ Chineke onye nwe anyị n'anya site n'obi gị na mkpụrụ obi gị na uche gị niile n'oge niile na mgbe niile. Ọ dịghị ihe dịka nkwụsị ma ọ bụ ihe ga-eme ka ị kwụsị n'ụzọ. Ị ga-ahụ ya n'anya site n'obi gị. Dịka anyị na-ele anya n'ozi a nke pụtara ihe, anyị ga-ahụ isiokwu ole na ole. Na nke mbụ, ọdịda na-abịa na ndụ mgbe Kraịst na-adịghị ya. Mgbe anyị na Kraịst na-agakọ njem, na-aga na mmụọ Chineke, na-aga n'okwu Chineke site na amara Chineke, anyị na-ahụ na ọ na-enye anyị mmeri. Ma mgbe anyị na-aga na nke onwe anyị, ọ na-eweta ọdịda, mmehie, nrịanrịa na ọdịda. Anyị na-esi n'ọdịda na-adakwasị n'ọdịda. Ma mgbe Kraịst na ya, ọ na-enye anyị amara ịga n'iru nke ọma. Nke abụọ, ọdịda mba n'obi na-eweta nnupụ isi. Olileanya na-eweta nrube isi. Ọ bụ na mmadụ enweghị olileanya, nweghị ebe o zubere na ndụ ya, ihe o zubere na ndụ ya, ọ na-enwe ọdịda mba n'obi, ọ na-abanye na nnupụ isi, ọ na-achọ ụzọ nke onwe ya ka ị na-agaghị enyere ya aka. Ọdịda mba n'obi anaghị enye aka. Anyị na-ahụ ya na ọ na-eme ka mmadụ tụfuo ahụghị ike Chineke na ihe Chineke pụrụ imere ya na ndụ, na okwu Chineke nke ga-eduzi ya na ndụ, na nlekwasị anya ga-enye ya ọganiru na ụgwọ ọlụ. Na nke atọ, anyị ga-ahụ na ụzọ nke mmehie dị ike. Ụzọ onye mmehie nyere nsogbu, ụzọ nke ezi omume dị mfe. Mmehie na-eweta ọdịda. Ọ bụ na anyị soro iwu Chineke, soro okwu Chineke, iwu ya nke si hụ ndị ọzọ n'anya, hụ Chineke n'anya, ọ na-eme ka ihe gara anyị nke ọma, ọ na-eme ka ndụ dị gaa nke ọma. N'ihi nke otu a ka Chineke si hazie ndụ a. Ma mgbe iwe, ọnụma, nkwutọ juru ebe niile, ọ na-emebi mmekọrịta ndị mmadụ n'ibe ha, mee ka onye ahụ nọdụ naanị ya na-enweghị olileanya. Ka anyị na-ezi ozi anya, mgbe anyị na-ahụ ụzọ abụọ ndị a, anyị ga-amụta site n'amara Chineke ịbata na ndụ mmadụ ka o nwee ike gaa n'iwu Chineke nke bụ mmụọ Chineke. N'ugbu a, ha ahụghị onye nwe anyị n'anya, ha wee gbajuo iwu mbụ nke Chineke na iwu nke Chineke. Ị ga-ahụ Chineke n'anya site n'obi gị niile na uche gị niile na ike gị niile ka ị wee bie ndụ. Ha wee gbaji iwu a. Ọ bụrụ na ị gbaji iwu dị ukwuu nke Chineke, ime na mmehie dị ukwuu, ịgbaji iwu kacha dị ukwuu, ime na mmehie karịrị mmehie niile. Ha gbajiri iwu a karịrị iwu niile, ịhụ Chineke n'anya site n'obi ha niile, site na mkpụrụ obi ha, site n'ike ha niile. Ha wee kwuo okwu megide Chineke, megide Moses. Iwu nke abụọ nke Chineke, ọ dị ka otu a, na ị ga-ahụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Moses bụ onye agbata obi, ọ bụ onye nke kpọrọ ha si na ndọta n'agha nke Ijipt pụta. Enyi dị ukwuu, onye enyemaka dị ukwuu. Ka bụ onye nke pịara nkume ahụ ihe, mmiri wee si na nkume pụta. Onye enyemaka dị ukwuu, onye nrọpụta dị ukwuu. Ọ onye nke gbatịpụrụ mkpanaka ya, osimiri uhie wee kewaa abụọ, ha wee gaa n'ala kpọrọ nkụ. Onye enyemaka dị ukwuu, enyi dị ukwuu, onye na-enyere ha aka. Ọ ya wee onye pịara nkume ihe ọzọ. Osimiri uhie a wee laghachi wee ripịa Fero na ndị agha ya niile. Onye enyemaka dị ukwuu. Ha ekwu okwu megide Chineke, ha emebie iwu kachasị iwu niile. Ha ekwu okwu megide Moses, onye na-enyere ha aka, onye kacha ịnọ ha nso, onye agbata obi ha. Ọtụtụ anyị na-eme otu a.
n'ihi na ụzọ nke onye mmebi iwu dị ike, ụzọ nke onye mmehie dị ike, ụzọ nke onye na-aga n'ụzọ nke onwe ya dị ike. Mana ekele dịrị Chineke, onye nwaanyị agaghị ahapụ gị n'ọnọdụ a. Ọ ga-abịa ịzọpụta gị, ọ ga-abịa ịgwọ gị, ọ ga-abịa ịnapụta gị. Onye nwaanyị hapụrụ nke a ka o wee hụ ma ha ga-echegharị wee laghachikwute Chineke, si onye nwaanyị na ọ na-ewute anyị ka awụ ihe ọ na-eche. Isi onye nwaanyị ọ na-ewute anyị ka awụ ihe ha mere. Mgbe ị mere otu a, ga-abịakwute Chineke n'abalị a, si onye nwaanyị ọ na-ewute m. Ihe ọwụla ahụ nsogbu, taramahụhụ, ihe mgbu niile na mmehie, ihe niile o butere, ihe niile ga-agabiga. Ọ ga-emeriri gị agwọ ahụ, ọ ga-emeriri gị ekwensu ahụ, ọ ga-emeriri gị mmehie ahụ. Anyị ahụ na site n'okwu Chineke nke taa na imeri mmehie na-esite n'ịṅa ntị n'ozi ọma nke okwu Chineke, dịka anyị nụrụ akụkọ banyere Jim Elliot, onye nke tụfuru ndụ ya n'otu mgbe ọ na-agbasara ndị mmadụ ozi ọma na Ecuador. Jim wee sị na ọ bụ naanị onye nzuzu bụ onye nke ga-enyefesi onwe ya naanị n'ihe ọ ga-erite n'uru, wee tụfuo Chineke, were ya gbanwee ụkpụrụ ihe Chineke kwadoro ya. Ụzọ nhọrọ siri ike. Ozi a mere ka ọ pụtara anyị mfe na ọ dị mkpa na anyị ga-anụ. Mgbe anyị na onye nwaanyị na-agakọ njem, anyị na ya na-ekwukọrịta okwu, anyị na-achọ iru ya n'ekpere, na-aṅa ntị n'okwu ya, ọ na-eme ka ọ gara anyị nke ọma. Nhọrọ ga-adịrị anyị nke ọma, inwe mkpebi ga-adịrị anyị nke ọma, ịhọrọ ezi ihe ga-adịrị anyị nke ọma. Ọ na-egosi amamihe n'ime ndụ anyị. Inwe ezi nhọrọ ga-eme ka anyị ghara ịba na nnupụ isi na imebi iwu Chineke. N'ezie, ọ ga-eduba anyị n'ọgwụgwụ nke irite uru site na amara Chineke. Ugbu a, ndị enyi m, dịka ị na-agabiga ihe isi ike nke ndụ a, maọbụ nsogbu n'ezinụlọ, maọbụ ụgwọ iji ndị mmadụ akwụghị akwụ, ọgbaghara na alụmdi na nwunye gị, na mmiri ebili mmiri nke ndụ na-akwanyegharị ihe niile nọ na ndụ gị, ana m achọ ịgwa gị n'ezie na Chineke nọnyere gị. Ma ọ bụrụ na ị nọnyere ya, ọ bụrụ na ị ṅaa ntị n'okwu ya, ọ bụrụ na ị buru ibu arọ gị bukwasị ya, ọ na-elekọta gị. N'ezie, ọ bụrụ na ị mee ya onye na-alụrụ gị ọgụ, ị ga-enwe mmeri n'agha nke ndụ gị. Bịa mere anyị ga-agakwuje onye Chineke ka ọ gwa okpere anyị ekpere. Anyị kpere n'aha Jizọs. Nna anyị na-ekele gị n'ihi ihe a niile nke ị meworo. Anyị abịakwutewo gị maka nzọpụta, maka mgbaghara, na iwezuga ihe ọjọọ niile nke anyị mere na mgbe gara aga ruo ugbu a. Onye nwe anyị, sachapụ ha, mee ha ka ha dị ọcha karịa snow n'aha Jizọs. Wezuga ọmụmụ ikpe nke mmehie, ntaramahụhụ nke mmehie, ihe mgbu nke ndụ ọjọọ ha niile, wezuga ya n'aha Jizọs. Udo nke so nzọpụta na-abịa bata n'ime obi ha, na ọṅụ nke nzọpụta ka ọ dị n'ime obi niile na ndụ niile n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na amara iji biere gị ndụ, ụdị ndụ Kraịst chọrọ ka ha bie, nye onye ọbụla n'otu n'otu ugbu a. Ekele dịrị gị onye nwe anyị, ekele dịrị gị onye nwe anyị, ekele dịrị gị onye nzọpụta. Nzọpụta ga-abịawo n'aha Jizọs Kraịst.